kwuo kwere ịdị na-eweta ọchịchị onye kwuru uche ya na ọnụ ụzọ ndị Anọcha. Onye isi oche kansụl Anọcha bụ Comrade Rome Ibekwe emerụbego mmemme ka arụgharịa eze anyị Ohuehi na Chief Matthias Ezeje Crescent nakwazi ọkammụta Anthony Obiezi ife n'Ụmụabụ Village Road Adazienu. Amaka Ọnwụzụlike wetara anyị akụkọ. Ọrụ ebidogori na ya bụ ụzọ nke asị ka arụgharịa. Onye ga-arụ ya bụ ọrụ ngo ga-eji ọnwa na abụọ wee rụgharịa ya. Enwekwaziri ihe eji arụgasị ụzọ maka na ya bụ ụzọ dị kilomita 2.1 mgbe ọ na-agbapezi ya bụ nrụgharị ọrụ ụzọ ka Comrade Ibekwe kwupụtara sị na ọ bụ ebumnobi ya nwere n'ebe ndị Anọcha nọ mere ya ji wee gbara ọsọsọ wee bịa ịhụ na ya bụ ụzọ bụ nke dị mma iji wee hụ na ha na-esi ya aga ije siriri werere ma sịkwazịa na ọ bụ otu ọrụ Gọvanọ Chukwuma Soludo si wee dị ka ya na-enwe mmiri wee na-ewetere ndị Anọcha ma yọọ ha si ha ka ha bikodo dodo donyere Gọvanọ Soludo ukwu ma oge ndọrọndọrọ na-abịa rute. Otu onye ji okwu ya agba izu na ya bụ okpuru ọchịchị bụ Satofil Nnọrị kwupụtara na ya bụ ụzọ bụ nsogbu ha nwere ma sịkwa na oge ugbu a n'obi ha emegharịla n'ihi mbagide ọrụ ahụ abagidere na ya bụ ụzọ ma sịkwazịa na onye isi oche okpuru ọchịchị ahụ emeela nke ọma. Abụ m Amaka Ọnwụzụlike maka akụkọ ụwa ABS.